Ndị be anyị ekene m ọnụ onye ụna n'unye bụ ọnụkwube ebe anyị na ugbu a nụ na Ekwulobia roundabout ebe steeti gọọmenti na aka na-achị steeti nwa Prọfesọ Chukwuma Soludo flag off maka ịrụ flyover ya ka ji wee sị ka abịa gwa ụnụ ka ọnọdụ si wee kwụrụ na Ekwulobia roundabout. Ị na-anya n'aka ebe ị gafe unu arụnsị dị ebe nwa unu arụnsị nwa egele ya ọmụ. Ihe ọmụ na-egosi n'ala Igbo wụ onye emetụkwana ihe nwa aka maọbụ onye abịakwa n'ebe a. Oge gara aga enwere a lot of controversies mgbe a flagisha off iro nwa. Ndị otu anyị na-eme ihe ejije were je ka a gaa jụọ eze mmụọ n'afọ maka arụsị nwa kedu ihe nwere ikwu, maka ọtụtụ ndị ekwu na sị na ọ bụ na akụrie arụsị nwa na ọ ga-emebi ihe na Ekwulobia. Ụfọdụ sị na ọnwụ na ndị ọcha na-arụ ilo nwa bịa kụrie arụsị nwa na ihe a ga-arụ ọrụ ga-emebi. Ụfọdụ sị na steeti gọọmenti ga-enwe nsogbu, ụfọdụ sị na Ekwulobia ga-agwụ. Nwekwazi ndị kwu sị na ọnwụ na arọ iro nwa na ọnwụ na ayọtụghị ndị na-enye arụsị nwa nne na mmadụ ga na-anwụ n'iro nwa. Ya mere anyị ji wee jee ndị otu anyị na-eme ejije wee jee jụọ eze mmụọ kedu ihe nke bụ eziokwu. Mgbe eze mmụọ wachara ọjị gbara abụọ nke na-egosi na ọjị awụ ọjị ogbi n'ala Igbo, eze mmụọ kwesị na onwere ihe anyị nwere ike ikwu n'ihi na onweghị ihe mmụọ kwuru, onwebeghị ihe mmụọ kwuru. So na ebidogo iri iro ndị na-enye arụsị nwa nne wee jee wee gee ọmụ gosi na achọghị mmadụ imetụ ebe ahụ aka. Biko anyị chọrọ ka ị bịa na comment section ka ị gwa ihe i chere maka nke nwa. O nwere ihe ga-eme na ọ bụ na steeti gọọmenti kwarie arụsị nwa, o nwere ihe ga-emenụ ịmara ihe ibu n'uche maka ịma dị implication ikwuo. Echetakwa m na ụfọdụ ndị kwuru sị na ị gaa na Isiofia na o nwere ebe arụrụ iro nwa, o nwere nwebere arụsị isi na Isiofia Civic Center gawa Ikenga agbachatụrụ arụsị ahụ. Ụfọdụ sị na ekwesịrị ịgbachakwa arụsị nke mana ha ama ha na ebe a nụnwa wụ 4 lanes ka ebe a nwere ike ibu because of flyover, mana nke Isiofia wụ just a kind of small road bara n'ime obodo. Onye na nwenye na-afụ ebe nwa wụ ofu n'ime ndị na-ekpere dị arụsị. O nwere efi ebutere ebe a tata, ọ ya wee fie nwoke a ji n'aka ha ebugodi ya kechaa ya. Anyị wee na-ajụ na-asị kedu ihe efi ahụ na-egosi, maka o nwere ndị kwụsị na efi a wee efi ndị ọcha wetara iji wee yọọ arụsị ahụ ka o were nwayọọ ka a hapụ ha ka wee nwee ike ịrụ ọrụ. Mana ige ntị ịgafe ihe nwoke a kwuru maka efi nwa. So I don't come on and I don't know my cake. Mayor road, Mayba, Ontalo, Mayba, Okalo, Mayba, Okolo, men cause of Georgia. A message where you so they came here, fly over. Yes, we're not one like Lagos. Yes, I am. Oh, you have different thing. Umaka teacher, open at here. Okay, Umaka. I can't do a job. Where did you cover? I don't know. I don't know before you cover. I remember. That's it. All right, but in a man, okay, see, this might be game for months. Manobua, even I could give game, okay, I go with that. If I never been. Because even now, Jonah, my voice to go. Even try to go now. Maka anwa o maka ibu hara eke ko maka ya eke kwene na ya ri lo iri shaye ife je me yo kan tari onu woni be na-enye ni n'ime ya bugulu ingredients tell na mana ibe na jo o maka ibu hara eke ka eji ogburu ya no maka asu no ndo chaputara anu ehe egburu. Thank you ndi kotara yebo ndo eke ro ọrụ. Okay, bishop na-arụ ọrụ. Okay. On na-eke rụ ọrụ. Ka go do anya. Maka na ebe na-eke, ọ bụ na ebe eke were gba ibe. Go do anya. Mmadụ ebe asa na ndọcha pụtara ka e wee bugharịa eke. Ka m tinye ọnụ na okwu a anyị ji n'aka, mana tupu m bido
m ga-ebu ụzọ kpọkuo ọra mmụọ m na-eyi wee bịa ụwa sị ha na ahama etinyekwelu ọnụ n'okwu mmụọ, ahama asalụ mmụọ okwu ya. M na-etinye okwu nke m, ihe m lụrụ na asị na uche bụ akpa. Ihe anụnwa a na-ekwu ihe kịta anụnwa, aga m na comment section ndị be anyị nwe ka esi akpa agwa. Ọ bụrụ ife dịka n'ọka amalụ ka ha ga-esi wee dosa ọnụ wee na-ekwu, mana ọ bụlụgo n'ife dị n'ala, ife nna anyị ha dosere ji wee bụrụ mmadụ a na-akọgheri. Nke bụ eziokwu bụ na nke abụlọ nke izizi abịara ịlụ ife n'ala Igbo, ọ bụrụ nọ ife alụsị ji n'aka. Nkwọ Nnewi bụ alụsị a na-akpọ Edo nwe ebe ahụ. Ma kịta m na-ekwu iyi a, Edo Nnewi ka nwere ala ahụ, ya na mmadụ ada azụ ya azụ. Mgbe Nnewi chọrọ ịlụ Nkwọ, abịa gwa nne asị ha maka onwere alụsị Igbo nọnụ na-ama nchọ ka Ifeọma batabe ya. Ọ sị ha nsogbu adịrọ, ha kpalụ maka nyanwa bụ alụsị bụ ka obodo nwee agwa ya. Mgbe a na-alụ, o nwere briji a na-alụ na Nkonja Aba. You can watch the documentary online. Asị na ndị oyibo Beja bịara ịbịa lụọ ebe ahụ, Ekenja Aba enyewe nsogbu. Ha donye ife eke Aba chụọ ha ọsọ, emeketa efe agwa ha na-ekwe ife na-enye nsogbu. Ndị ọcha jemitie ndị na-agọ mmụọ ahụ gwa ya Njaba sị ha na ihe bụ iwe na ha bịa bee na ha bịara bịa gwa ya. Kịta ha gwara ya, ọ sị ha nsogbu adịrọ, falụgbo ihe a na-achọ ịlụ. N'okwu anụnwa eji n'aka, otu ndị be anyị si eme ofe, ọ na-ejegoje jụọ mmụọ atọpụrụ ha ọnụ ọjị ogbi which na ihe ọ na-agwa ha bụ na mmụọ ekwuru okwu, mana emesịa ndị okenye ejiri nwayọ gwa mmụọ okwu, were ihe ọ na-eri nye ya, yọtuo ya anị. Na ọ bụrụ na a ga-adọlụ ya bụ mmụọ adọje ya ebe ọzọ, alụọlụ ya obi ya ebe ahụ. Mana malụkwa amalụ na okwu mmụọ niile nọ n'ala Igbo nwere reason eji wee dowe fama the location ebe ya bụ mmụọ dị, enwere ihe kpatara eji wee tinye ya ebe ahụ. Ihe a na-encha bụ iji anị, otu ndị Igbo si ejide anị ha bụkwa ife ndị ọcha na-eme. Maka anyị nwere ike na-akọgheri, anyị ama mmakwa na ndị ọcha na-emekwa ife anụnwa anyị na-eme. O nwere ụfọdụ ife ndị ọcha ga-achọ ịlụ, ha makia landline, the land energy n'ebe ahụ, etresie ya mara ka ha ga-esi wee lụọ ife ha na-alụ ka fa ghara disrupt energy nọ n'ebe ahụ. Maka ndị na-akọgheri na-etinye ọnụ n'okwu alụsị, nwere ife mfu si ofe ke wepụ ọnụ n'okwu alụsị, ọ na-aghalụ mmadụ na mmụọ. Ihe ị na-amala etinye n'ọnụ na ya mere nji eburu ụzọ ọkụ ọra mmụọ ma gwa na mada ekwulu alụsị ọnụ ya, n'ọkwado uche m ka m na-ekwu. Ofeke wepụ ọnụ n'okwu alụsị, ọ gbasagha ọlụ gị. Nya mere kịta anụnwa anaghị eme ihe anụnwa a na-eme. Ndị Ekwulobia ga-etikọ aka jikọọ arụ ọnụ, ọkuo mmụọ, gwa ha okwu, gwa ya nwa okwu ka nwa si agwa nne maọbụ nna okwu. Mmụọ ahụ ya ege ntị. Mana ha sizikwe na ha ga-etikpo ya bụ efe, ọnwụdozikwa ebe ahụ, ihe ha nyefụrụ ya welu. Anyị bụ ụmụ Igbo, anyị ama nnọlụ si na ụdịka efe anụnwa adịlọ, mana anyị ma na ụdịka efe adị. Anyị sizikwe na anyị chọrọ itikpo mmụọ, maka ndị nke tikpolu etikpo a na-emezi emezi. Ụfọdụ ndị a na-eme ya, ma ndị na-asị na alụsị ji ekwu ọnụ ya. Mmadụ anyị nwa bụ mmadụ ga-azọchitelu mmụọ ife, mmụọ azọchitela anyị ife na ana mmụọ. One a ka Igbo si eme ife. Mana isizie na ị ga-agba nkịtị na mmụọ ji enụwazie ọgụ ya, mmụọ ama nnọ ya bụ ọgụ, mana mmụọ ga na-eweluzie mmadụ ewelu.
ọ na-egbuzi mmadụ na-akpa alụ na-eme ife naanị ajụwazi ese na-asịzi ka ife na-eme ife asị na ọkwa mmụọ anụnwa etikpụlụbiye ejizi gbaka ya ha na-alụzi mana kịta anụnwa ọ dịwalụ bụ ka anyị mee ife n'usoro esi eme ife maka anyị mee ife n'usoro eji eme ife mụ na ga-adị ọkwa mma ndụ ka a na-ekwu okwu ya onwere onye nwụrụnụ bịa na-akọrọ anyị ife ọfụrụ na ana mmụọ anyị na-eme ife ka uche anyị dị ya gazie.